Aziawo. Oh, oku fruta on kan just no dey ba ho. Iya afum kita. Hey, no me dum pe. Onya. Awuru maka umu kleklo umu aka julo obodo. Si na fa nwo okolobia. Bia ne chema ya simu kafa ya mu. Ni tu ndokwa. Hey! Dum pe hu. Sestina. Huju. Sestina. Huju. Huju. Hey, Huju. Huju. Deme rine. Hey. Kita kambata. Hey, ewuni. Huju, chegodo. Na ukwana number, o number nwi chinye mkijiwe na abudi egwu ni. Mo mo chokulu bu dompe. Huju. Batava. Sesina. Huju. Kiezi na zebeme. Acha miss ni neje Onitsha. Wakiwa simnishi jaba. Nende o. Eze tene. Sandı çantadan pe. Bu kadar bir Oh, Jehovah. Tamam. Aha, ne? Kayfa ya merege. Asim kambia foge. Afa mama. Kayfa ya merege. Asim kambia kan kenege. Maketi siwe naga. Woni ekuma komena nai. Kan siketeme. Ai. Oni wona biko wonya. Pam. Asakaso mapina biko suwonya. Pam. Oh, Jehovah. Ihe dị n'oso, nwere ihe dị n'oso. Esupu ife ndị gboo mere, nwere ya ka ife nwoke ahụ. So, kiwe na chi iwe nlozo. Gịnị ya nwere ike? Iwe nlozo ebe a. Mgbe mpezi iwe nlozo. Hey! Iwe nkiri chiko muni na. Iwe nlozo n'ime ebe a. Na mmadụ nọ. Ihe abụ ọfịs. Anụgo m. Ticha njọkụ. Ekuzubulu onwe gị.